omenala ndị bekee ka mma ka nke ndị Igbo ka mma ka ụmụaka gị na-eme nke ka gị mma? Nke ndị bekee ka mụ mma. Obodo Igbo na-anọrọ obodo anyị enwere isi. Papa, anyị sị ka anyị jikene gị, ọ ga-akara gị mma na ụmụaka gị na-eme omenala ndị Igbo ka nke ndị bekee ka gị mma? Ọ ga-aka m mma na ụmụaka m na-eme omenala Igbo maka na mụ na onwe m bụ onye Igbo. Odogwu nwoke ka ibu, achọrọ m ka ịtụwasịara anyị ihe megasịrị iji wee chọọ na ụmụaka gị ga na-eme omenala ndị Igbo wee hapụ nke ndị bekee na-ewu ewu kịta. Ịma na ihe mere na mgbe anyị tolitere, mgbe anyị na-etolite, anyị pere mpe, nne na nna anyị kụziere ihe gbasara Igbo, kụziere ihe gbasara bekee. Ịga na ụlọ akwụkwọ wee ga mụta bekee kama na ịbịakwa ime ihe eji mara gị asị onye Igbo maka na onye Igbo ka ị bụ. Mee omenala ụlọ, mee omenala ma gịnị na ihe nke ndị oyibo bụ ndị ya anyị na-eji amụta anyị ṅomiri ha, anyị abịazie jidesikwe nke anyị ike werekwe nke anyị ṅometere n'aka ha wee na-arụkwa ọrụ ka wee na-enyere anyị aka na ndụ. Ibu nke a mere oge mụrụ ụmụaka m, o mere oge nwatakịrị obere nwa m bịara, nwa m ma sekọnd sọn bịara si m na enyere ihe na skuul, isi akịrị ihe enyere ihe oge ga-eme a na-eme grajueshọn, onye nke na-akpọ grajueshọn na enyere ya butụrụ na ọdụ biri na sị na ọ wee briliant boy na ọ ga-emenwu news, na ọ ga-enyenwu news na Igbo, na ọ ga-enyenwu news na Igbo nyenwu na English, ya ga-apị ike nke ọ ga-adụ shap n'ime ya ga. So oge ọ batara ọchịcha ngwacha ya nsị ya ngwa ya kwuo n'English ya kwuo n'Igbo bụ na ọdụcha gud na ha na-abụ nsị ya ngwa ya buru ụzọ tinye n'Igbo ọ chọrọ inye ka onye akụkọ ụwa daghị n'Igbo maka na gịnị anyị wee onye Igbo agwụgbo onye Igbo n'Igbo ka si wee tolite bụ gị amụtara m. So oge bugoro ụzọ mee nke Igbo ahụ o mechazi asụkọ na ọ ga-eme ha na abụ den bụ ya wụ n'akụkọ ụwa wụ first choice ọ ga-echuz maka na akụkọ ụwa wụ Igbo ada nwewu ndị Igbo. Odogwu nwoke na-anụla ya na-enyere nwatakịrị ya ihe ọ ga-eme n'ụlọ akwụkwọ maka ịkọ akụkọ ihe na-emegasị, ọ sị nwa ya họrọ gịnị? Nke ndị Igbo, n'ihi na nke ndị Igbo ka mma. Nna adaalụ o. Mami, asị m omenala ndị bekee ka mma ka nke ndị Igbo ka mma ka ụmụaka gị na-eme nke ka gị mma? Nke ndị bekee ka mụ mma. Mami sị na nke ndị bekee ka ya mma, ka si ka gị mma? Ka o si ka mụ mma bụ na ọ agba ọfụ ka anọ kịta agba ọfụ, so o rukwa mgbe mekwara nke ndị Igbo ahụ anyị esokwara nke ahụ, mana nke ndị bekee efu na agba ọfụ na ya nwa na-egwu mana nke ndị bekee ka gị maka ụmụaka gị na-eme? Nke ndị bekee ka mụ maka ụmụaka m na-ewu ya. Mami ekwere Mami imeela. Tinye ndị ọcha na-eme, achọrọ m ya. Nke bụ ndị Igbo so nke ndị Igbo dị mma mana oge ya bịara na emewere nke ahụ. Anyị ga-eme nke ndị ọcha mana nke ndị Igbo ruo anyị eme ya. Ka anyị jikene gị ma ọ ga-adị gị mma ma nwa ị mụtara na-eme omenala Igbo ka ọ ga-adị gị mma ka ọ bụrụ omenala ndị bekee ka ọ na-eme? Ịma na ya bụ ajụjụ amaka and agwara m nna m mụtara m bụ onye Igbo ọ bụla onye ọcha. Mụnwa na onwe nke m bụkwa onye Igbo, nwa m bụkwa onye Igbo, so na ada ahapụ isi aka agba orie nọọ ihe eji wee mara anyị maka na omenala dị ụka bịa chọrọ anyị bịa odibo ada aka na nna nwe so na nwa ga-eme omenala, nwa m ga-eme omenala ha ncha ma ele anyị na-eji niile na anyị bụ ndị Igbo na ndị steeti anyị ga-ejebe ndị ọcha chọrọ anyị bịawaba anyị. Nke atọ n'iche, nna daalụ maka na ama m na ụdị ndị dị ka gị ga na-enye aka ka asụsụ Igbo na omenala Igbo na-aga n'ihu. Ya ọ bụrụ na asị m kwuo sef, m ga-eme ka gwa ndị gọọmenti anyị eme ya ka ọ dị compulsory na onye ọbụla bụ nwa afọ Igbo ịkpatụ n'Igbo a ga na-asụ Igbo emechi Igbo ike maka na omenala anyị na-anaza ndị ọ na-ewe m iwe apụtachi ga-eji Igbo ejewe eji Igbo eje somewhere maka ndị Igbo na-emeche ụmụ ihe a na-eme. So asị m kwuo anyị kwesịrị iwekwere asụsụ anyị tinye na ya bụ teknọlọji Igbo ariwe elu n'obodo Igbo na-anọrọ obodo anyị enwere isi. Unu anụla ya n'obodo Igbo na-anọrọ n'obodo ahụ enweghị isi. Ndị Igbo anyị ji onwe anyị eme ọnụ. Nna adaalụ imeela. Ndị Igbo na-anụla ya, unu nụkwa ya nke ọma. Daalụ. Nwaanyị ọma, biko si ka njikere gị, ọ bụrụ na ị mụọ nwa echi
ọ ga-akara gị mma na nwa ahụ na-eme omenala ndị bekee bụ nke ndị Igbo na-akpọ omenelu ka ọ bụ omenala anyị bụ ndị Igbo ga-aka gị mma ka o mewe? Mmụta nwa gara ka ọ na-eme omenala ka ihe nwere ike ị ga-eji wee chọọ ka ọ na-eme omenala ndị hapụ nke ndị bekee nke na-ewu ewu kịta? e ga-eji chọọ ka o mee omenala ndị Igbo bụ na anyị bụ ndị Igbo, anyị kwesịrị na-eme omenelu ka ndị bekee. Omenala ndị Igbo kachasị mma. Omenala ndị Igbo bụ at least ebe ọbụla anyị nọ, igosi na ịbụ onye Igbo, at least ọ na-egosi ejirimara ndị Igbo, ọkachasị afọ anyị ndị ọ ga-abụ kịta n'ụwa ụbọchị nke tata mmadụ a na-aza maybe Ọsọndụ nọbụ let me use like David Chisom o nwere ihe ọ bụ onye na-amarọ onye ma gị fụ afa ọma mma gị shashali, mana ijiri asụsụ afa ndị bụ unu like the language Igbo like ndị a na-akpọ Igwe Anịbụeze, at least onye nụ afa ga-ama yes na onwe ebe onye a eji mara ndị Igbo bụ afa anụnwa mgbe ọ jụbazie gị onye ebee ka ị bụ, ụzọ ka ị ga-esi wee mata onye bụ nwanne gị. Ya bụ na ọ ga-akara gị mma na nwa gị na-eme omenala anyị bụ ndị Igbo karịa nke ndị bekee. Ee, ọ ga-akakwa m mma na nwa m ga-eme omenala ndị bekee nke ndị Igbo. Ọ bụgodị sef na ịnọgodi ndị nọ outside the country, at least ị ga-agbagodi nwa gị afa ya. Ọ kachasị ọ na-adị mkpa at least nwa ọtọtogodi ebe afọ gbanata ya na obodo ebe ọ nọ, ọ mata omenala ndị bịa in case echi at least onwe ike wee marụ omenala ndị be ya, ọ chọzọkwa ọ gakwa ebe a na-emekwa omenala ndị bekee ụzọ ọbụla o si chọọ ya. Nneọma daalụ jisie ike. Ya bụ na site n'ụzọ anụwa ị mara na omenala Igbo ga na-aga n'ihu ma ọ bụrụ na onye ọbụla ga-ekwetakwa mewekwa ya. Daalụ nne, imeela. Ndị be anyị, ọ na-ahụla anụ na ọtụtụ ndị be anyị chọrọ na ụmụaka ha ga na-eme omenala Igbo karịa ime omenala ndị bekee. Ya mere gbasie mbọ ike jisie ike ka nwa gị soro na-asụ asụsụ Igbo, mara na Igbo agaghị ala, Igbo ga-adị.